Abụ 76. Keep us. Ihe ọgụgụ anyị nke abụọ bụ isi n'akwụkwọ Mkpughe isi nke abụọ malite n'ego n'amaokwu nke 12. Revelation chapter 2 reading from verse 12. Degakwara nzukọ Kraịst dị na Pagamon akwụkwọ sị, ihe ndị a ka ọ na-ekwu bụ onye ahụ nke nwere mma agha abụọ dị nkọ ahụ ka enwere iru abụọ. Amatara m ebe ibi bụ ebe ocheeze Setan ede. Ị na-ejidesikwa aha m ike, ị gọnarịkwa okwukwe m, ọbụna n'ụbọchị Antipas onye ama m, onye nke m kwesịrị ntụkwasị obi, onye e gburu n'etiti unu, ebe Setan ibi. Ma enwere m ihe ole na ole imegide gị, n'ihi na ị nwere n'ebe ahụ ụfọdụ ndị na-ejidesi ozizi Belam ike, bụ onye na-ezi Belak ịtọgbọ n'iru ụmụ Izrel ihe ịma n'ọnya, ka ha rie ihe a chụrụ n'àjà nye arụsị, ka ha kwakwa iko. Otu a gị onwe gị nwekwara ụfọdụ ndị na-ejidesi ozizi ndị Nikolaitan ike otu ahụ. Ya mere ma asị na imeghị chagharịa, ma asị na imeghị otu ahụ, ana m abịakwute gị ọsọ ọsọ. M ga-ewerekwa mma agha nke ọnụ m buo agha megide gị. Onye nwere ntị ya nụ ihe mmụọ nsọ na-agwa nzukọ Kraịst. Onye na-emeri emeri, ya ka m ga-enye ụfọdụ n'ime mana ahụ nke ezoboworo. M ga-enyekwa ya nkume ọcha n'elu nkume ahụ nke edowekwara aha ọhụrụ, nke na-adịghị onye ọbụla matara ma ọ bụghị onye na-anata ya. Degakwara nzukọ Kraịst nke ịdị na Taịtara akwụkwọ sị, ihe ndị a ka Ọkpara Chineke na-ekwu, onye anya ya abụọ dịka ire ọkụ, ụkwụ ya abụọ dịka ka ọla akpọchapụrụ ka o bupụ. Amatara m ọlụ gị niile na ịhụnanya gị,
n'okwukwe gị n'ije ozi gị na ntachi obi gị, matakwa na ọlụ ikpeazụ gị karịrị nke mbụ, ma enwere m nke a imegide gị, na ikwere na nwaanyị ahụ ịbụ Jezibel, onye na-akpọ onwe ya onye amụma nwaanyị, ọ na-ezikwa ndị oru m ihe, na-eduhiekwa ha ka ha kwaa iko, riekwa ihe a chụrụ n'àjà nye arụsị. Enyewere ya oge ka o wee chegharịa, ma ọ chọghị ichegharị na ịkwa iko ya. Lee, ana m atụba ya n'ihe mkpagbu, tụbakwa ndị soro ya kwa iko n'ime oke mkpagbu, ma a sị na ha ịchegharị n'ọlụ ya. M ga-ewerekwa ọṅụ gbuo ụmụ ya. Nzukọ Kraịst niile ga-amarakwa na m onwe m bụ onye na-enyocha akụrụ na obi niile. M ga-enyekwa unu n'otu n'otu dịka ọlụ unu si dị. Ma unu ka m na-agba, bụ ndị fọdụrụ na Taịtara, ka unu ụra, bụ ndị na-enweghị ozizi ya, mmadụ ndị na-amaghị ihe niile dị omimi nke Setan, dịka ha na-ekwu. Ebokwasịrị m unu ibu arụ ọzọ. Otu ọ dị, ihe unu nwere jidesienu ya ike ruo mgbe m ga-abịa. Onye na-emeri emeri na onye na-edebe ọlụ m niile ruo ọgwụgwụ ihe niile, ya ka m ga-enyekwa ike ịchị mba niile. Ọ ga-ewerekwa mkpanaka igwe zọọ ha dịka atụrụ, dịka a na-akụjisi ite nke ọkpụ ite, dịka m onwe m natakwara n'aka nna m. M ga-enyekwa ya kpakpando ọtụtụ. Onye nwere ntị ya nụ ihe mmụọ nsọ na-agwa nzukọ Kraịst. Nke a bụ okwu Chineke. Okwukwe nke ndị ozi. Ekwe na Chineke bụ nna, nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe na Jizọs Kraịst, anyị otu ọbara ya, onye nwanyị, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ, na-agbọghị na-amaghị nwoke, bụ Meri mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụa, elie ya. Ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ. Ọ rịgoro n'eluigwe, ọ nọ n'aka nri Chineke bụ nna, nke pụrụ ime ihe niile. Ebe ahụ ka ọ ga-esi bịa ikere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke dị nsọ, na nwekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Emekwa ya otu ahụ n'ụwa, nye nri taa, ka ị ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ọjọọ niile anyị mere, otu onye nwe anyị si gbaghara ndị mere anyị ọjọọ. Edubula n'ime ọnwụnwa, ma zọpụta anyị n'aka Jehova. Mee ka anyị hụ ebere gị. Jehova,
zọpụta ndị na-achị obodo anyị. Were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi dị ọcha n'ime anyị. Sọnde abụọ nke Ista gara, Colet, Chineke nke pụrụ ime ihe niile, onye were naanị ụtọ kpara nwere nye ka ọ ghọrọ anyị aja n'ihi mmehie na ihe ilere anya nke ndụ dịka Chineke, nye amara ka e were ekele ukwu mgbe dum na-anara uru ya ahụ a na-apụghị ịmata ụdị ya, ka anyị jisikwa ike kwa ụbọchị iso ije ụkwụ ndị ngọzi nke ndụ ya kasị dị nsọ site n'otu Jizọs Kraịst ahụ bụ onye nwe anyị. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye ka ịmara gị nwe ndụ ebi ebi, onye ofufe a na-efu gị bụ ịpụzi n'ọrụ dum na-alụrụ anyị ọgụ, bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile ke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebi ebi, onye wetara anyị n'udo were n'ụtụtụ ụbọchị taa, were ikuku lọrọ anyị ọkụ n'ime ya, kwee ka anyị gbaba na ihe mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, maka omume anyị site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. The band. Let's be in the mood of worship. Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu. Ewo asiname jeje nanda nulowo Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu. Ewo Asina mejeje nanda gurubu amu Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu, Jehovah Nadindu. Ewo asina mejeje nanda gurubu amu Jehovah Nadindu.
Jehovah na-adị O ndụ. kwere nkwa mee na-adị ndụ Jehovah na-adị ndụ. Ewo, Asị na m ejeghị ije na ndagwurugwu ọnwụ, Jehovah na-adị ndụ. Ibu olileanya, nna m iwe ebe nzọrọ ndụ m, ebe mkpabere m, sọ gị bụ ọnụ na-ekwuru m. Nna m ka m gwanụ gị eziokwu, ị bụrụ m ihe niile. Lord, I confess my love for you. You are all that I am. Ibu olileanya, nna m iwe ebe Ebe nzọrọ nna ndụ m, m ebe mkpabere m, sọ gị bụ ọnụ na-ekwuru m. Nna m ka m gwanụ gị eziokwu, ị bụrụ m ihe niile. Lord, I confess my love for you. You are all that I am. Ibu olileanya, eze m ibu ebe m zọrọ ndụ m. Oche na mere m, ịbụ ọnụ na-ekwuru m. Ezi nna m n'ikwu eziokwu, ị bụrụ m ihe niile. Lord, I profess my love for you. You are all that I have. Lord, I confess my love for you. You are all that I Oh, Jesus, I have. confess my love for you. You are all that I have. Ibu olileanya, nna m ibu ebe Ebe nzọrọ ndụ m. Ebe mabere m, sọ gị bụ ọnụ na-ekwuru m. Nna m ka m gwanụ gị eziokwu, ị bụrụ m ihe niile. Lord, we confess our love to you. You are all that I am. Chidige, onye nwe m Jizọs, Chidige, Chidige m. Chidige, onye nwe m Jizọs, Chidige. Ọsọ gị Na mama, meri gị na ejide ụwa anyị. emike, Oge niile ka amarịda. Chidige, onye nwe m Jizọs, Chidige, Chidige anyị o Chidige, onye nwe m Jizọs, Chidige, ọsọ gị ka na-agba. Kemgbe meri gị, emeri ụwa. Emike, Oge niile amarịda. Eternal, eternal life. Eternal, eternal life. I want to live eternal life, God save my soul. I want to live eternal life. God save my soul. Oh, eternal, eternal life. Oh, eternal, eternal life. I want to live eternal life, God save my soul. I want to live eternal life, God save my soul. Imela o, imela chinwere obiọma, imela o, imela o, Imela o, imela, Chinwere obiọma, imela o. malite na-asị ya na o meela. imela,
anya dibịa Chineke nke nyere gị Chineke nke nyere gị ikikere malite na-asị ya na o meela na-asị ya na o meela na-ebuli aha nsọ ya lepe ọnụ gị na-ekele ugbu a lepe ọnụ gị na-ekele ya si ya Chineke nke pụrụ ime ihe niile Chineke nke nyere m ohere ịpụta n'ọtụtụ nkata Chineke nyere m ohere ịbịafe ya ofe n'ụbọchị nke taa si ya na o meela n'ebe ị nọ si ya na o meela n'ebe ezinụlọ gị nọ si ya na o meela n'ebe si ya na o meela n'ebe ụmụ gị nọ si ya na o meela n'ebe ikwu ibe gị nọ na-asị ya na o meela na-asị ya na o meela na-asị ya na o meela ọ bụ onye ji ike niile ọ bụ onye nwe ugwu niile ọ bụ onye nwe mbuli elu niile ọ bụ onye nwe ike niile ọ bụ Chineke nyere gị si ya na o meela si ya na o meela o meela na ndụ gị o meela n'ebe ị na-azụ ahịa o meela n'ebe ị na-arụ ọrụ o meela n'ezinụlọ gị o meela na St. Michael's Anglican Church malite ugbu a na-asị o meela na-asị o meela na-asị ya wụ Chineke bụ ike niile Chineke nwere otuto niile Chineke bụ Chineke ezi omume Chineke na-ana agbanwe agbanwe ọdụm ebo Juda onye nyere anyị ndụ Chineke onye nzọpụta anyị Chineke onye na-asacha anyị na njọ na-asị ya na o meela na-asị ya na o meela kelee ya maka ezinụlọ gị kelee ya maka onwe onye domere ha kelee ya maka ụmụ gị cheta ihe ọma niile o mere gị site na mmalite afọ ruo ugbu a cheta ihe ọma niile o mere gị site na mgbe eji mụọ gị ruo na ugbu a cheta ihe ọma niile o mere gị ya na-agwa gị ka ndị anya na-ahụ ndị anya na-ahụ malite ugbu a na-ekele ya malite ugbu a na-aja ya mma malite ugbu a na-ebuli ya nsọ ya si ya na o meela n'ebe ị na-azụ o meela ebe ị na-arụ kelee ya maka St. Michael's Anglican Church maka ihe niile o ji ụlọ nsọ a na-arụ ihe niile ọ na-arụ n'ime ndụ anyị site n'aka St. Michael's Anglican Church si ya na o meela maka Wafika onye oche akwọga ngwa ọrụ bulie ha nsọ elu n'ihi awa Chineke Venerable Prọfesọ A.C.CHURCH onye na-eji arụ ọrụ n'ime ndụ anyị si ya na o meela maka ezinụlọ ya o meela maka ihe niile o ji ya na-arụ o meela n'ebe o zigara ya n'ụbọchị nke taa o meela maka okporo ụzọ egburugburu ya isi si ya na o meela si ya na o meela maka ezinụlọ ya maka ụmụ ya si ya na o meela maka Wakano ọrụ niile o ji arụga ngozi niile o ji enye ndị nke ya si ya na o meela maka ezinụlọ ya o meela maka warefre maka ndị ozi niile ndị o ji arụga ọrụ bịa ha nsọ ya elu maka ha were ugbu a tinye agụghị ha n'aka Chineke tinye ezinụlọ ha n'aka Chineke tinye ụmụ ha n'aka Chineke kwee ka nna nke pụrụ ime ihe niile na-aga iru na-arụ ọrụ n'ime ndụ ha kwee ka aka Chineke rute n'ime ndụ ha kwee ka ngọzi Chineke na-ama ụba n'ime ndụ ha were onwe gị tinye aka Chineke onye niile nwere ohere bịa n'ụtụtụ a ịbịa ife Chineke ofufe were onwe gị tinye n'aka ya
kwee ka aka nsọ Chineke rute na ndụ gị, kwee ka aka nsọ Chineke rute n'ezinụlọ gị, kwee ka aka nsọ Chineke rute n'ebe ị na-arụ ọrụ, n'ebe ị na-azụ ahịa, kwee ka amara ya baa ụba n'ime ndụ gị, kwee ka ngọzi ya na-enwe nsọtụ rute na ndụ gị, kwee ka ihe nke Chineke na ebube ya ka ya na-amụbachi ụba n'ime ndụ gị, n'ime ndụ ezinụlọ gị, n'ime ikwu na ibe gị, n'ime agbata obi gị. Were ohere a tiga awa diocese n'aka Chineke, ọ kachasị awa Lord Bishop, onye Chineke ji na-achịkọta Owerri diocese. Kwee ka aka nsọ Chineke rutu ebe ọ nọ, ka amara nke Chineke bụ ụba n'ime ndụ ya. Kwee ka Chineke na-enye ikikere ego ji arụ ọrụ, ka Chineke na-akwụghachi ya mmadụ kwuru mmadụ ike niile ụwa pụtara ịrụ ọrụ a. Tinye ezinụlọ ya n'aka Chineke, ka amara nke Chineke bụ ụba n'ime ndụ ha. Tinye nzukọ nsọ Chineke na Naịjirịa n'aka Chineke. Kwee ka ya na-aga n'iru na-amali na-amụba ụba. Kwee ka ya na-ala n'elu n'elu. Wezuga ya n'ọnọdụ ndị iro ọbụla. Wezuga ya n'ọnọdụ ogbu mmadụ, n'ọnọdụ tigbuozugbo. Kwee ka ozi Chineke na-aga n'obodo Naịjirịa n'ime. Tinye ndị na-achị obodo Naịjirịa n'aka Chineke. Kwee ka obi Chineke mụbaa n'ime ndụ ha. Kwee ka ha na-achị Naịjirịa n'obi Chineke na amara nke Chineke. O nwere otu nsogbu ma nsogbu ọzọ iji bịa na nzukọ nsọ Chineke n'ụbọchị nke taa. Akwụkwọ nsọ si na mgbe mmadụ abụọ ma atọ sukọrọ n'aha ya, ọ ga-anụ ekpere ha, nụ arịrịọ. Bute arịrịọ gị, bute ekpere gị, bute nsogbu gị na mkpagbu gị ọbụla, bute ya n'aka Chineke ugbu a. Chineke nọ ebe a, aka ya adịghị mkpụmkpụ izute ebe anyị nọ, ike ya adịghị mkpụmkpụ izute ebe anyị nọ n'otu n'otu. Bute onwe gị n'aka ya ugbu a, bute ezinụlọ gị n'aka ya ugbu a, bute ụmụ gị n'aka ya ugbu a. O nwere mkpa ma mkpa ọbụla ọzọ iji bịa, kwee ka Chineke kwere gị, kwee ka dịka ị na-ala ebe gị dị iche iche n'ụbọchị nke taa, ị na-ebu ya ala. Ihe ndị a ka anyị na-arịọ n'aha Jizọs, Chineke nke pụrụ ime ihe niile, onye were anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị ekwere na mgbe mmadụ abụọ ma atọ zukọwere n'aha gị, ị ga-anya arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị oru gị ugbu a, otu ọ ga-achịchara ha ezi mma, nye anya ọmụma na eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebi ebi n'ụwa nke na-abịanụ. Amen. Dịka anyị na-akwado onwe anyị ịnụ okwu Chukwu, dịka anyị na-abụ abụ 203, abụ 203.
ikpeazụ. Achọrọ m ka ifefe were eze ndị eze aka gị. Achọrọ m ka ị kelekwa ya ọzọ n'ihe ohere ọma o nyere gị na mgbe ọtụtụ a ị n'okwu nsọ ya. Ị mara aha ahụ ị na-etu ya, ya gbadata bịa mere gị oke ihe, were jekwara gị ugbu a itu ya aha ahụ. Ị mara aha ahụ ị na-etu ya, gbadata mere gị oke ihe, n'ihe ọ bụ naanị ya bụ oke mmụọ, ọ bụ naanị ya bụ mmụọ na-eri mmụọ, ọ bụ naanị ya bụ chi na-achị n'elu ụwa, na-achịkwa n'eluigwe, na-achịkwa n'ala mmụọ. Ọ dịghị chi pụrụ ịma ya aka n'iru. Naanị ya bụ chi pụrụ inyere anyị aka na mgbe mkpa. Naanị ya bụ chi pụrụ ịzọpụta. Naanị ya bụ chi pụkwara egwu anyị. Onyinye aka m, onyinye aka m, sọ gị bụ onyinye aka m, onyinye aka m. Jesus, you are my all in all. Onyinye aka m, onyinye aka m, sọ gị bụ onyinye aka m, onyinye aka m. Jesus, you are my all. Onyinye aka m, onyinye aka m, oh, sọ gị bụ onyinye aka m, onyinye aka m. Jesus, you are my all. Dada ịnụkwara n'ime mema, dada nụrụ n'ina gbọrịa, dada nụrụ n'ina tabo. Anyị wee bịa rụọ bụrụ eziokwu, Chukwu dị male. Oh, he did my oh, he did my oh, Chukwu dị male. Oh, he did my oh, he did my Bastafara ga-abụ ekele n'ihi na ọ bụ naanị gị bụ chi pụrụ ịzọpụta anyị. Jehova, anyị na-ekelekwe gị n'ihi ohere ọma ị nyere anyị n'okwu nsọ gị na mgbe ọtụtụ a. Jehova, anyị na-ayọ na mgbe ọtụtụ a ka okwu a bụrụ ihe nye ndụ anyị, ka okwu a bụrụkwa ntute wee nye mkpụrụ obi anyị. Jehova, ka okwu a ghara ịbụ amamikpe nye anyị na mgbe ikpeazụ, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Haleluya. Ana m ekelekwe nna anyị n'ime Chineke, onye na-anọghị ebe a, amakwa m anyị na-enọ n'ime mmụọ. Haleluya. Onye bụ Venerable Prọfesọ A.C. Chukwuọcha, n'ihi ohere ọma onye kwere mụ iguzo n'iru unu na mgbe ọtụtụ ịgwakwu n'okwu Chineke.
ana m ayọkwa ka Chineke na-agbanye ume n'aha Jizọs. Ana m ekelekwe ma ọmị anyị onye na-enyerekwe ya aka. Ana m ayọkwa ka Ezinna na-agbakwa ya ume n'aha Jizọs. Na-ekelekwa dadi anyị ọzọ Reverend Canon Samuel Ọnọnọgbọ na Reverend Paul Obilo. Indeed, they have been a mentor to us. And I pray that the good Lord will bless them in Jesus' name. Hallelujah. Achọrọ m ka emepe akwụkwọ nsọ anyị ebe anyị gụrụ ihe ọgụgụ nke agba ọhụrụ. N'akwụkwọ Mkpughe Revelation 2. Verses 12. N'ihi ohere aga m agụgharịkwa ya maka agụọla ya mgbe a gụrụ ihe ọgụgụ agba ọhụrụ. But I will be picking some points. M ga na-emetụ ya aka verses by verses as we explain this morning. Hallelujah. Na mbụ anyị na-agụ na amaokwu nke 12 ebe Jizọs nọ na-akọwa onwe ya. Ka m gụọ n'olu bekee ma akọkwa n'asụsụ Igbo. And to the angel of the church in Pergamos write these things, says he which hath the sharp sword with two edge. Ebe Jizọs na-akọwakwa onwe ya na ọ bụ ya bụ onye ahụ ji mma agha ahụ nwere iru abụọ. And I go this Revelation 2 na-agụ ya na-agbadata ebe a ga-emetụtara ya aka leta asaa Jizọs degara chọọchị ndị nọ na Asia Minor. Ihe odido degara nzukọ ndị nọ na Asia Minor. Last Sunday anyị metụtara aka mgbe anyị na-agụ ihe ọgụgụ nke mgbe anyị metụtara aka the first letter that he writes to Ephesus. And now we are going to talk about the letter that he also writes to Pergamos. Align at the Pergamos, when we look at the current position of Pergamos today, Pergamos is currently known as Turkey. Praise the Lord. It's also known as Turkey today. I go akụkọ gbasara ndị Turkey, you will figure out that before, Turkey was overpopulated by Christians. But as we are talking today, Turkey has 95% of Muslims and 5% of Christians. And I go from verse 12 now about that. But Jesus go away and take a mahabu iru abụọ amukwara amu. That two-edged sword. When we read the book of Hebrew 4 verse 12. I talk about the two-edged sword, that the word of God is like a two-edged sword that can pierce the body and the soul. Here, Jesus is trying to explain something to us down to that verse 12. His own authority to judge and his own authority to correct. Ikike nyere ya oge je onwere ikikere ikpe ikpe. Onwekwere ikikere ituzi aka. He's trying to pinpoint two things for us this morning in our New Testament reading. From verse 12, his authority to judge and also his authority to correct. I go back to verse 13. Ọnọkwa na-agba ndị nzukọ Kraịst, ọ nọ na-agba ha ume n'okwukwe ha nwekwere kachiri ike. Even before them, that one of their brethren was beheaded, was killed. But the believers in that same land still stood their ground and still stand on their faith. Even in times of persecution, Christ. He was giving them a commendation. He
He was trying to cheer them up. In our 13 and Abada, he got verse 13. He said, Namaram Neba Hunubi. No buebe ocheze Satan no de. Obuebe ocheze Satan no de. When you look at Pergamos there, was known heavily for pagan worship and idol worship. They were known for pagan worship and also for idol worship. Even till today, when you still go down to Turkey, you will still see the altar of Zeus. Because before they embraced Christianity, they were known for idol worship. But when Jesus was sending the angel of the church to write the letter to that church, Jesus commended them for their faith. Man, do to hear Jesus metoto paraka. Yes, ya nubu anu nenyewe lo ohere. For the doctrine of Balaam and the doctrines of Nicodemus to be taught. Ozizi ndokpereti nke Balaam. Nozizi nke ndokpereti nke Nicodemus. They were near bringing it back into the body of God, into the body of Christ. And even the people of God that was there didn't stop it. But they were still getting married to the patterns of the world. To these patterns of pagan worship and also idol worship. Ọtụtụ n'ime anyị nọkwa n'ime chọọchị. Anyị kpa Baịbụl anyị n'aka nri, kparakwa ihe ọzọ macha ịkpa aha n'aka ịkpa. Ilezi anya ọfụma gị ọtụtụ n'ime anyị na-abịakwa chọọchị. Most of us are still keeping most of this barbaric tradition. Some of these fetish beliefs. And they been able to forgive her for the nations of Christ. How more for the name down? They will crown it up with the name of Jesus Christ. For the name of church, are still bringing in that most of these fetish doctrines. For the name of church can atom money. You have money give when you can have church a booze or top of mine. I'll say. Kande na nna ya ha buru ụzọ ṅụrụ ụfọdụ agbawa ọjị bụ ụzọ tụpụrụ ya n'ala pụta ikporo onwe gị onye chọọchị. Hallelujah. Unu agbara m nkịtị ka unu ama ihe m na-ekwu. And some of them are still giving shares even to the deities that they have denounced. Some of us are still bringing the patterns of the world into the church. Which is not of God. Jesus is writing this letter to us. And now we're now about that. Going home. He was trying to prepare, okay, I will crown it up with that. For the week I'm going to the church. Yeah, working na Amala Toro Church. That's what some of them still say. Still believing on those fetish things. Still getting married to God and also getting married to devil. Ile was easy Balaam na Bible. Give na Balaam when you got Balak at the Old Testament. See ya bia bola ya Israel ono. Mbobro hono bo hono. Hono bụ mọnụ na-abụ ha onweghị nke na-adị ire. Gịnị ka ha mere? Asa mara m otu ihe ndị a ga-eme ka chi ha gbaketere ha azụ for their God to turn their back against them. What did they do?
they introduced prostitution into the camp of the children of Israel. Hebubata Miko. And when the people of Israel embraced that spirit of fornication and committing adultery, the Bible said that God turns their back against them. Even today, some of us in church are still even carrying that cross. How can a buari that load? Let me not call it cross. How can a buari load of Miko and the more of adultery, even in the body of Christ? Jesus was introducing himself as the one who has the right to judge, because the word of God has the power to penetrate your heart. That word of God is like a two-edged sword. It has the force to penetrate your heart. If indeed you can grant him the access, only every Sunday man I read on a TV, go on or the Kobam Megi Oku Apreba Wegi. Orotutumbe, I chose your mama, why not tire? I got out to Twebe in Biapalo, they will now give us another sermon back. And instead of us to follow the doctrine of Christ and to follow the pattern of Christ, we are still following the patterns of the world. Just for our own selfish interests. Eba grown up, Bomasina. Now, what when you got one on your grand, there is no different judgment between the rich and the poor. I get no believe the Korea said. Praise the Lord. You go to verse 16. I say, repent or else I will come unto thee quickly, and I will fight against them with the sword of my mouth, which is the word of God. He's calling us this morning to repent quickly. Can you watch the area? Ubano hereka derani. Can you watch the area? Ubano hereka derani. Yes, no one went to Yanokwa. In him more Chineke na agwa nzukọ Christ. In verse 17. Yes, it is he that overcometh, I will give to him to eat of the hidden manners, and I will give him a white stone, and in a stone a new name written, which no man knoweth, saving him that receive it from him. This is the call of repentance that Jesus was calling them. Eternal life. I want to live eternal life. God save my soul. That same God has been knocking at the door of your heart. Are you ready to accept him to come in? Are you ready to grant him access? Amagimia nebuchigi kembe na n'ozi ọma anasị chagharịa ọ bụ ihe mmadụ mere gị n'ịkagbu ya n'obi icheta ihe ahụ onye mere gị sị mba aga m emegbarịrị ka ọ bụ otu mmehie ma you have been praying and fasting for you to overcome that sin. Ya adịghị ka ị na-epụghị imeri mmehie ahụ. Jesus na-akpa ya okwu na mgbe ọtụtụ a ka imeghe mkpụrụ obi gị for him to come in. Ka anyị guzoro n'ụkwụ anyị. Amaghị m mmehie ahụ. Amaghị m otu mmehie ahụ wụnụ. Ikpebe n'obi gị ịgara Chineke ozi, ma mmehie ahụ na-egbochi gị ịhụta ya.
na-egbochi gị ịhụta ihe ya. Achọrọ m ka ime ọnụ gị kọsara ya Jizọs. Na mgbe anyị na-ebudo agụrụ m egosi na ọ bụ naanị ya bụ onye inye aka anyị. Ọ bụ n'ezie na ọ bụ naanị ya pụrụ inyere gị aka. Achọrọ m ka ime ọnụ gị kọsara ya mkpa ahụ. Amara nke si n'eluigwe ya ka m na-arịọ, ọ bụ ya ka m na-arịọ. Amara nke si n'eluigwe ya ka m na-arịọ, ọ bụ ya ka m na-arịọ. Amara gị ka m na-arịọ, ebere gị ya ka m na-arịọ. Amara nke si n'eluigwe ya ka m na-arịọ, ọ bụ ya ka m na-arịọ. Ị gasị ya mere gị ebere, si ya nyere gị aka, si ya nyere gị aka ka ị nwee ike jụ ihe ndị a niile, ka ị nwee ike jụ ekwensu na ọlụ ya niile. Si ya nye gị amara ahụ ị gara ya ozi, si ya nyekwe gị amara ahụ ịbụ ndị nke Kraịst n'ime mmụọ na eziokwu. Nke ga-eme mmadụ ọbụla ga-ahụta gị, ọ ga-ahụta ihe Jizọs n'ime ndụ gị. Si ya nye gị amara ahụ, si ya nye gị amara ahụ. Amara nke si n'eluigwe ya ka m na-arịọ, ọ bụ ya ka m na-arịọ. Amara gị ka m na-arịọ, ebere gị ya ka m na-arịọ. Anyị arịọ n'aha Jizọs, onye nwe anyị, ka gbarịrị anyị. Gị onye okwu gị bụ ike nke ndị gị ji nye anyị amara itinye okwu gị n'ọlụ. Dịka anyị na-ajụ ekwensu n'ọlụ ya niile na ntọala ya niile, ka anyị guzosie ike n'okwukwe nke anyị nwere n'ebe ị nọ, ma gọzie ọrụ gị onye iji kwara ngwa ọlụ, gbajuo ya n'ike nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Hallelujah. The band ga-edu anyị, anyị ga-eweta ihe onyinye anyị, the service offering. I wetacha nke a, anya eweghachi the plan giving, seed of faith and tithe. The band. Ese
Father, to you, be all the glory. To you, Jesus, be all the honor. To you, ancient of days, be all the glory. Adoration forevermore. To you, be all the glory. Be all the honor. To you, ancient of days, be all the glory. Adoration forevermore. Be all the glory, be all the honor, be all the glory, and adoration forevermore. I will give you all the praise, and I receive all adoration. You are worthy of my praise. I will give you all the glory. To you, be all the glory, all adoration forevermore. I am Jesus, so you do. Oh, moya na worship God and tithe. I am the
onye na-ama obi dị ya jiri bịa dị ya eleda ndị ya anya ekele dịkwa ya ọzọ n'ihi eluigwe yọrọ ya nye ndị ya ịgọzi anyị imezu nkwa niile ndị ahụ o kwere dịka anyị bịara mee nke anyị Chineke a pụrụ imezu n'ọnọdụ nke ya. Anyị arịọ n'aha Jizọs. Onye nwanyị le ndị gị Chineke gị onye ebere, onye ngọzi dịrị, onye na-adịghị eleda ndị ya anya, ọbụna n'imezu nkwa ya n'ọnọdụ niile ka Chineke mezuoro unu, ka Jehova nara aja ekele unu, bụna ndị wetara otu ụzọ n'ụzọ iri ka eluigwe meghere unu. Onye kwere nkwa ewepụ ihe nripịa niile n'ọnọdụ ọbụla ka Chineke wepụ ihe nripịa niile n'ọnọdụ nrịanrịa, n'ọnọdụ ihe isi ike ka Chineke wepụrụ ya n'aha Jizọs, maka o bulie unu elu ebe unu na-azụ ahịa, ebe unu na-alụ ọlụ, ka ngọzi Chineke bụrụ oke unu, ka mara ya bara unu ụba n'aha Jizọs, and amen. Hallelujah. Ndị nne, is a time. And then for their Thanksgiving, Monday, Sunday Thanksgiving, the planning committee and all, they are coming for Thanksgiving. Dika Hanemenka, our brother made a wedding yesterday. Our neighbor, they ready. You get ready, we'll call you after now. Dika ndenne na abiacha. Our brother made a wedding yesterday. Hallelujah. You get ready. Keleronye kirigwe n'ụwa, keleronye kirigwe n'ụwa, keleronye kirigwe n'ụwa. Ọ̀rọ̀ yìí sí dada. Keleronye kirigwe n'ụwa, keleronye kirigwe n'ụwa, keleronye kirigwe n'ụwa. Ọ̀rọ̀ yìí sí dada. Kele ikuku amanonya. Ese que lo mató bidude. Moro isinala. Aniga moro isinala onyoma. Moro isinala. Moro isinala. Moro isinala. Ese moro isinala onyoma. Moro isinala. Omema adama moro isinala. Oye keni na dinaka. Onye tụrụ aja n'obe
Ima omemma Ima onyukua omemma anya mamoro kisinala onyikeni ile dilaka onye chụrụ aja n'obe Ima omemma Ima onyomale onye chụrụ aja n'obe onye ike niile dị n'aka onye chụrụ aja n'obe chima Ima onye ọmale Chukwuma onyomana Chukwuma onyomana Chukwuma Chiobioma Chukwuma onyomana Chukwuma onyomana Chukwuma Chiobioma Chukwumanda onyomanda Chukwuma onyomanda Chukwuma Chiobioma. That's why I call his name. Chibudo Chineke Oma. That's why I call his That's why I call your name.
Kai bere Chineke. Kai setịpụ aka anyị n'ebe ndị nne nọ. Ka anyị kwubie okwu n'isi ha. Chineke ji ha kwara ngwa ọlụ n'ụzọ dị iche iche. Rịọ amara Chineke n'isi ha n'ịga n'ihu. Ma n'ezinụlọ, ma na nzukọ Kraịst, ma n'ime obodo, ha wụ ndị Chineke ji akwara ngwa ọlụ. Ebe ọbụla ihe na-adị mma na-agazi ama lezie anya, ị ga-ahụ na ndị nne na ha ka ịrịọ Chineke bụ na dị na Diocese nke Owerri na St. Michael's ayọ enyemaka na be Chineke nọ. Ma projekti ha n'ibu ndị ike dere ha si Chineke gaa n'ihu ịnọnyere ha ma gosi ihe dị bụrụ chi n'ebe ha nọ na-arịrịọ ha. Onye nwanyị sa ha ekpere n'aha Jizọs. Onye nwanyị na-enyefe gị n'aka ha si Chineke asịkwarị n'okporo ụzọ bụla onye iro si akwanye ọkụ iji gbasasịa ha. Onye nwanyị anyị na-asọ ọkụ dị otu anyị na-akụnye ya. Ụzọ ọbụla ashịla ashị hụ ihe na-enweghị ihe ọwụ arụme ka ọ wụ nnukwu ihe. Onye nwanyị na-akụnye ọkụ dị otu a n'aha Jizọs. Onye nwanyị jidesie ndị gị ike, gọzie ha n'ụzọ niile na mbọ ha site n'onye isi bụ oru gị Chineke. Onye nwanyị kwado ya gaa n'ihu, amamihe nke naanị gị pụrụ inye. Onye nwanyị nye ya ntụziaka n'ụzọ ọbụla ka o ji achịkọta ndị gị. Onye nwanyị ahapụla ya. Onye nwanyị na ndị niile gbara ya gburugburu, Jehova jidesie ya ike, jidesie ya ike. Onye nwanyị jidesie ya ike n'aha Jizọs. Ihe niile nke ọ na-arịọ gị, onye nwanyị mezuoro ya ahụ dịka ị na-etinye ọnụ ọchị n'ọnụ ya mgbe niile. Onye nwanyị gaa n'ihu igosi ihe iji bụrụ chi n'ebe ọ nọ. N'ezinụlọ St. Michael's, onye nwanyị Chineke gosi amara gị, gosi ebere gị, bulie ndị gị elu, bulie ụkọ gị elu, kwe ka ha niile anyị rịọrọ gị mezuoro anya ya. Bịa afọ na-abịa abịa, ndị nne niile ga-anụ ya. Onwe onye ga-achọ achọ n'ime ha. Monday Sunday n'afọ na-abịa abịa, ha ga-akarị otu a, ha ga-akarị otu a. Onye nwanyị Chineke na-ahụ isi ike n'ogologo ndụ n'ihe nweta ha. Onye nwanyị ha ga-akarị otu a n'aha Jizọs. N'ime afọ ha na-ekele gị si n'ịnọnyere ha. Afọ bịa bịa ga-aka mma, afọ bịa bịa ga-aka mma. Ihe ndị ọzọ fọrọ ha n'ime afọ a, Chineke gaa n'ihu igosi ihe dị mma gị, gaa n'ihu igosi ihe dị mma gị. N'ihi na n'ezie chi anyị dị mma n'ezie, anyị ahụwo ya. Chineke a ga-adịrị anyị mma n'ọnọdụ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Toonu Chineke n'ihi na ọ dị mma. We are grateful to God. The women of this church are grateful to God. We have come out today. It's not just as a ritual. We have come out today to say thank you, Jesus, because we are alive. It is not all of us that were here last year that are here, but we that are standing here, that are able to praise God because we are in the land of the living. We say all glory, all honor, all adoration be ascribed to his name in Jesus' name. We want to especially thank the clergy. We want to thank everybody that contributed to the success of the Mothering Sunday. Especially our fathers. We are very grateful. We are grateful. We don't know how to express our gratitude, but God knows our heart. We are grateful to you, Ndina. God bless you in Jesus' name. As we have brought our little token to God, the women have also agreed to support the church building this year with the sum of 700,000 naira. So we want to say, we believe that God
as the prayers have been made, will keep us through to the next Modern Sunday. And we will still gather again to give him praise. In Jesus' name we pray. Amen. On behalf of the priest in charge of this church, the Venerable Professor ANG.CHURCH, we want to appreciate our women for this great support. May the good Lord continue to revive and bless you all in Jesus' name. God bless you. Please, brother, if you are around, we are waiting for you as the band leads us. Okay, let's sing from Abu 191. Abu 191. Hello, Abu 191. As we welcome the family of late mother Eunice, Abu 191. Abu 191. Obona ha Jesus. Mesia onye nwanyị ụmụ mama Eunice ezinụlọ okoro na nzukọ Kraịst na-asị n'ezie na dịrị anyị mma ọbụna dị n'oge a n'ihi ịbụ chi n'ọnọdụ iri uju ị na-egosi na ịbụ Chineke dịka esi ndị gị eluru uju dịka ndị na-enweghị olileanya n'ihi na olileanya anyị nọ n'ebe ị nọ. Lee ụmụ gị dịka ha bịara ikele gị ọzọ n'odudu nnọnyere gị ka ị nyere ha ịkwanyere mama ugwu nke ikpeazụ ịrọpụtara ha. Chineke anyị na-asị nara ekele n'aha Jizọs. Ma dịka ha bịakwara n'ihu gị naanị ike ịpụ ịbanye n'ime ụwa ịkpagharị n'oge a dịka oge iru uju, onye nwe anyị Chineke nọnyere ha. Onye nwe anyị gbaa ha ume, kpajuo ha n'ike nke gị, nye ha ike iji merie ọnwụnwa, merie ọnọdụ ọbụla. Ma lee Chineke gị onye bụ nne nye ndị na-enweghị nne, Jehova ị ga-abụrụ ha nne. Ihe ọbụla nne ga-eme Chineke ị ga-emere ha ya. Ị ga-abụrụ ha nwunye, ị ga-abụrụ ha nwanne. Onye nwe Jehova ị ga-anọ ha nso n'oge a, anọ na ha ebe dị anya, ma ị mara akpa ha na-ebe, ị mara arịrịọ ha na-arịọ gị. Nwa mezuoro ha ya, Jehova mezuoro ha ya. Wepụrụ ha ọnwụ n'oge a, ọnwụ eru ha eru, ọnwụ nne, ọnwụ nwanne, ọnwụ ikwu, ọnwụ ibe. Chineke wepụ ya n'ebe ndị ya nọ, ma gaa n'ihu ichebe ha, gaa n'ihu ịnọnyere ha, gaa n'ihu ịgba ha ume, gosi ha na ịbụ chi, gosi ha iji bụrụ chi. Taa ka anyị rịọrọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Hallelujah. Omnipotent God, Emulia Gelumano Igwe, Onye Kupele Oluya, Emulia Gelumano Igwe. You are the chief cornerstone.
Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Anyị na-ekele Chineke ọzọ na nnọnyere ya. Ọ dị onye taa mbụ ya isi anyị ekpe chọọchị ebe a. You're worshiping with us for the first time. Just fere Jesus aka ebe ahụ ị nọ. Biko ka anyị, let's welcome that our brother and our sister. You are welcome in Jesus' name. Ka Chineke aga n'ihe ịgọzi gị n'izute gị n'aha Jizọs. Ka anyị cheta all our activities continue dịka anyị si eme ya. A na-eme ka anyị mara na our school, the St. Michael's Anglican Academy, the daycare, primary and nursery school, ha ga-ebido school ha next week on 27. Ha ga-ebido school 27 next week. Ọwụhụ this week, next week. Anyị gbasa chọọchị ugbu a by 1:32. I get when the inauguration of Anglican boys. Inauguration of Anglican boys. Nakato. We are all invited. I get when outreach. Gega Malite na 23. The outreach Isokwe na wo prepare to meet the Lord. Prepare to meet the Lord. Amos 4:12. Okay, bido on 23 April. And the baga malite owo na obokpo na oga wona ezinụlọ anyị ga-anọ n'ihu ụlọ compound ndị nga Ekwubos. Their compound. Ebe ahụ ka a ga-ebido on 23. 5 p.m. 24th April, Umeje, Ogawakwa na ụlọ ndị nga Ekubo stroke Okorafo compound. The same time, 5 p.m. Then on 25th April, Umezoroche and Agam, Agawana ezinụlọ ndị nga Chiedos and Onyagochas compound. Oweba ga-anọ na-eme ya outreach. Na Wednesday 23 I nwere graduation ceremony, convocation and the matriculation service program na Irete. Global outreach, the global theological center ke orai ke diocese oga Wednesday and Thursday. So an man invite to come and as well encourage our brothers. The evangelist, myself is involved in the convocation, Bro Mike and the evangelist. Good luck. So the kind of kele Chineke na asekwa ka ono nọnyere anyị ka onye nwe anyị gọzie nzukọ ya n'aha Jizọs. Ọ na-eme ka echetakwara anyị banyere ọkwa mara last week banyere the ọkammụta the program adult education nke church anyị wụ the center eji ebe a mee center. So I'm na the education now only for our church. Mama oga only for our church or for Obinze. Mandi ozo there but eba center for it. So se IGCK bia were ohena to gain from this. I will only writing and reading. Dika kọwara anyị na aga enwe ihe ndị ọzọ ọrụ ndị a ga-amụ ọrụ aka a ga-akụzikwe. So ka anyị were ohere a ndị na-enweghị ohere ije akwụkwọ ma ha dị ntakịrị or youth, you have another opportunity to be part of this
and that man now free education. Ka Chineke gani he gozi ndị nwere ndị wetara atụmatụ a ma gọzikwa nye nwanyị ndị ga-eketa oke na ya n'aha Jizọs. Hallelujah. I kwesịrị ndị kwaya anyị ga-akụrụ nọ ndị kwaya anyị aka. Abi ndị kwaya anyị gbara ndị anọ na competition diocese emere out of 41 Chineke nri kwaya anyị gbara ndị anọ. Ka anyị kwọrọ nọ Jizọs aka, ka anyị kwọrọ nọ ha aka. Ọ dịghị ize. St. Michael's choir, we are moving higher. Ka anyị kwọrọ nọ Jizọs aka. I congratulate her. Congratulations. N'otu aka ahụkwa anyị na-atụrụ Chineke mma maka otu onye n'ime anyị onye Chineke mere ka o rite otu nwa nwoke n'anyasị gara aga, Mrs. Chidimma Ogbonna, the young one that sings at the band. Anyị nụrụ na abalị gara aga ọmụọna ọnwụ wọchị ya aka mgbe ọrịa afọ ya ebuola ezigbo ibu. So n'abalị gara aga anyị nọ na ọmụọna nwa nwoke, anyị kelee Chineke n'ihi ya. Hallelujah. Biko ndị IFAC nọ here. Unu ga consider your program on 24th. Maybe that place will come last on 25th, or it will come on 23rd. Please, the IFAC fellowship, please consider your program on 24th. Please consider your program on 24th. Either it goes on 25th or 23. After now, you may want to meet me and we'll talk about it. Kai pere Chineke. Tuwara ya mama siya nomina. Onye nwanyị anyị na-atụrụ gị mma n'ihi ịbụrụ anyị n'ime ofe nru a, n'ihi ngozi gị n'akụkụ ya niile. Chineke anyị na-asị nara ekele n'ihi na ọ masịrị gị nọnyere anyị taa, iwere akụ gị niile binyere anyị n'isi otu a gọzie anyị. Anyị na-asị gị meena. Anyị na-esonyekwa nwanne anyị nwoke John Ogbonna na Mark David Onyewuchi na Mercy Onyewuchi na momi anyị Chizoba Ọnọnọgbọ na ndị niile ọzọ ndị so keta oke na ime ọnwa April a, gụnyere Chiamaka Olivia. Onye nwanyị anyị na-asị nna nke pụrụ m ihe niile, nara ekele ha niile n'aha Jizọs Kraịst. Ebe ọ masịrị gị tụnyere ha otu afọ n'elu afọ ndụ ha niile, anyị na-arịọ nna kwe ka afọ ha bawanye n'ike nke mmụọ nsọ gị n'aha Jizọs Kraịst. Duru anyị baa n'ije ozi anyị n'izu a, ihe niile anyị nwere ime n'ime ha, anyị ebute anyị nri ka nna na-arịọ bịa were chasị ọnọdụ, kwe ka site n'ime ha bulie ha nsọ gị elu, ka a gọzikwa anyị bụ ụmụ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ụmụ Chineke si n'ebe nsọ nke ala n'udo, unu enyeghachiri onye ọbụla ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ, kama na ahụ were ezi ihe ji emeri ajọ ihe. Wee n'ukwudo Chineke were akụ ya na-ekpezi okwu n'obi unu, gbaa na ikpere dara mba ume, kpee n'ọnụ ndị a na-egbewe emegbu, ka udo nke Chineke karịa echiche na nghọta nke mmadụ chebe echiche uche unu, ya na ọmụma na ịhụnanya nke Chineke nke bụ nna na Ọkpara na Mmụọ Nsọ, ka ngọzi nke Chineke dịnyere unu ugbu a na mgbe niile.
Abụ 208. Ga-abụ ekele n'ihi nnọnye ọma anyị nọnyere n'ime ofufe nro nke a. Ezi chi dịka anyị na-achọ ịlaghachi n'ọtụtụ ebe anyị dị iche iche. A na-ayọ ka izilaga anyị ka ịnọnyekwara anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.